Ala ọbụla agụ na-eme ile mana mmadụ a na-ahụrụ ya anya Igbo bụ Igbo. Ana m eme nwoke na nwaanyị invite. Ala ọbụla agụ na-eme ile mana mmadụ a na-ahụrụ ya anya Igbo bụ Igbo. Ana m eme nwoke na nwaanyị invite. Ego dị na buutu kpọwa paspọwa ọ bịa ịkọwara anyị na a na-emepe họteelụ ya nwa ahụ si mba onye na-emepe bọdịvaịt nwata nwoke ma bọis ma agbọghọ onye ọbụla ọ soro m na ya bụ adị ya nwụrụ anọ ya maka na-akpọ pawa paspọwa ego dị na buutu ọ na-asụ n'ego vidio a nye n'ụlọ nwoke anyị Igbo